Ndị Ntorobia nke Onitsha emerubego nnukwute oke mmemme ọfala ha nke afọ a ma bụrụ mmemme dọtara ndị ntorobịa ndị sitere n'ọnụkwụ dịgasị iche iche enwere n'Onitsha wee pụta igosipụta njirimara ha n'otu n'otu. Emengini Ọsadebe wetara ozi a kọwapụtara na ndị ntorobịa mere nọọ njem were egwu wee gagharịa n'ebe dịgasị iche iche iji wee merube oke mmemme ahụ. Gere akụkọ a ka ọha n'uju. Ndị ntorobịa nke sigasị n'ọgba dị iche iche wee dọta bịara ya bụ ihe ngosipụta kesara ekike n'ọtụtụ akwa gosipụta ndị ọchịchị nọ n'obodo Onitsha bụ nke gụnyere Obi Onitsha, ndị Ichie Onitsha, ndị Agbalanze, ndị Diọkpa, ndị Otu Ọdụ, ndị Ikporo Ogbe nakwa ndị Egbenuọba. Igwe Onitsha Obi Alfred Achebe ka ọ na-awazi ọjị nke ndị ntorobịa butere ya. Ọ kọwara ihe ngosipụta ndị ntorobịa nke aha dị ọkachasị ibe wee kpee ekpere ka Chineke weta udo wee kpee ekpere maka udo na ọganiru nke Onitsha. Ka ọ na-agwa ABS okwu n'ime obi ọgbaọza, onye ji ọkwa Onitsha National Youth President Barrister NS Ofia kwuru na ndị ntorobịa Onitsha sitere na ya bụ ihe ngosipụta wee na-ekene Igwe Achebe na-egosi ụwa na obi jufa sanwụrị n'ihi na a na-emerube mmemme Eze Chima nke Igwe Onitsha wee kọwaa Igwe Achebe dịka nna nye mmadụ ncha. Ka ọ na-agwa ABS okwu n'ime obi ọgbaọza, onye ji ọkwa Onitsha National Youth President Barrister NS Ofia kwuru na ndị ntorobịa Onitsha jikọrọ aka ọnụ wee sị ka ha gosipụta ihe ngosi iji wee kwanyere Igwe Achebe ugwu ma gosi ụwa niile na obi dụfasa anwụrị maka na a na-emerube mmemme iji gosi Eze Chima. Na mgbakwunye ya, onye lady organizer Anambra State Association of Town Union na Onitsha Youth Council bụ Oriakụ Chizoba Ikweme kọwara ọfala Onitsha dịka otu n'ezigbo ihe nke megoro ndị Onitsha wee kọwaa na njirimara ndị Onitsha bụ ihe pụtara na ya bụ mmemme na-egosi na Onitsha nwere ọtụtụ ọdịnala. Ka fa jisi ike kwekọta n'onwe fa mara ife fa chọọ ịbụ in life na ndụ fa gbasie bụ ike wee nweta ife afa chọọ. Ka o si na dị, ndị Global Mobile Telecommunication bụ ndị na-ahazi ya bụ ọfala jizi nnọọ gbasara azụmahịa ha wee degochasịa na ya bụ ogige ebe a na-eme ya bụ ihe ngosipụta iji gosi na ọhanwa na-akwado ya bụ ọfala nke afọ a. Ihe pụtakarị ihe na ya bụ ihe ngosipụta ndị ntorobịa gụnyere egwu ọta nke ndị Ichie na Igwe gbara na ya bụ mmemme.